ono nwekwerechi o nwanne onu nwa mba nnọ awụchashiala no mo gidigba owo to mere tai ewu nwa agbọbịa baije na marriage nọ na marriage nwaanyị ibe m nwoke de kpontome were nnọọ ntị ahụ gwum ya n'ọnụ mee were ọka gwum na ntị. We learn from what happened to others. Ụmụnne m, ana m 3 months ago otu nwanne anyị nwaanyị akpọ m na phone, nwa agbọbịa ọma ya sị m nwaanyị mba nọ m za ya sị m na o jule n'ishi ya ma what to do na ya dị confused na this young man ya na ya abụọ anọọna na relationship for at least a year plus na ya ji obi niile like ya this guy na ya like the young man na ọ dị ya ọ masịrị ya masị ọfụma ọfụma mana nwaanyị mba nọ m za ya sị nsogbu dị na enyi ya nwoke nọ nwere ụmụnne na ụmụnne ndị ke nwoke dị 8 ụmụ nwaanyị 3 ọwụla 11 ma ha mụrụ nne enyi ya nwoke mụrụ na m agụtacha Christmas hotel na akpụri karịka na out of the 8 boys na 5 alụọla nwaanyị ya afọ 3 3 na-akwado ịlụ nwaanyị including enyi ya nwoke n'ugbo ya na ya abụọ ibido and ha nọcha ọfụma ha megecha ọfụma mana nwere ihe ọzọ na-atọ ya ụjọ nwaanyị mba nọ m za ya the day that Christmas enyi ya nwoke kpọrọ ya la for introduction na ihe anya ahụrụ na ọ na ya ga-akụchali ya mmadụ na-eherikarịka otu nwaanyị mụrụ otu mbiriji na ndị ka lụrụnụ ndị ka lụchiri nwaanyị amụchicha na ụmụ ha etoshiala ụfọdụ ụmụ ha galitewuru isi na mmadụ ka nkọ na ye notice ihe kwa again that na mma ha onye a na-atụ ụjọ the woman ka ya oji ha aka abụọ alụ ma o ji ụkwụ abụọ na aka abụọ alụ nwaanyị esendụ na ihe nwaanyị na ọwa agụ nwaanyị ya elege ihe ke na ya shi na very humble and portable family ya maghị otu esi fit into that family na ihe kwụga na December ahụ na ya mara mma na fine girl ụmụ nwaanyị ndị ka ọzọ ma onye ihu na the compound na-asị na ya mara mma na ya mara mma na ọwụ ihe ya dị mgbe anọrọ ete believe na onye ọbụla mara mma n'ụdị nke ya na enyi ya nwoke kwe na-eji ya aṅụ garị na nwaanyị mba nọ mza na naanị 3 days ka ya nọrọ di ya nọ Christmas ka agbaga ya na enyi nwoke ga-esoro kwe na oge mee onwe ya introduce to parents nke ya ebe parents ya na ụmụnne family ya nabatala ya nwa ka ya ga-ejikwenụ nke nwoke ụmụnne nke ya na family nke ya. Nne di ya gwawa ya si ya na ọhụ n'ebe ọ batara na ọhụ n'ebe ọ na-abịa na ya ga-agbado eshi okwu n'ala ike na ihe ya na-achọghị ebe a onye rere anya na again na ọ bụrụ na e nwere ihe nne na nna ya hụtara ebe nwa ya nwoke nọ na ọ dịkwara ya cover up ma ọ bụrụ na ọ chọrọ ibi n'ụlọ ya na ya achọkwa hụ mkparị nwaanyị mba nọ nza ọsụ nwaanyị a gụọshụwa condition eji abata mgbe ya pụtaje ya eko akpa ya ha pụtaje na ọrịa ka eshiri ime aja trade fair alaga na ya kemgbe 3 days ya nọ n'ime aja ya pụta n'ụzọ gwawa enyi ya nwoke si ya na mmanya dịkwa ka ọ dị hash enyi ya nwoke si hash gịnị na mmanya dịkwa hash na ọ otu a ka ha ji mara mma na mmanya na ọwụ dị apila na ihe dị young man gwara na mmanya na ọwụ dị apila na okwu ahụ mgbe ọ sị na mmanya wụ dị apila ya hụtazie enyi ya nwoke dat na ọ na-aga ịwụ mama m sị ihe mekparara m ya ga kore mmanya na nwaanyị mba nọ na o so na ihe ejiri kpọm na ya ga-alalikwa ije ka na adị mmadụ abụọ ma dị other person mmadụ nwetege the person and onye ahụ dịkwa oke na ọwa nwunye nwanyị onye ka ahụ chance postpone this ihe ya na gị maka ya monitor kwa area le na the ground dịkwa ka ọ dị too hot. Ụmụnne m ihe ọ gwara m 3 months ago ka call a bịara o kwekwucha nsị ya nwanne m nwaanyị ya za toro ntị ṅalị na ya m na-ekwu ya sị yes mgbe i bidoro ịkọ akụkọ na esi na ị hụrụ this young man n'anya na ọ bara n'anya na ọ bara n'obi ya sị yes no doubt it's good. Ama m ihe ndị ọzọ na-agwarala gị maybe before gị bịakwute m before gị kpewa m maybe consult la some of your friends ama m ihe ha gwara mana toruo ntị ṅala ka m gwa ihe m chọrọ ịgwa m ya sị m okay there is only one way for you to fit into such large family toruo ntị ṅala. One abịa na nke nne di n'ukwu such woman awụzi hụ nwaanyị a na gachi ikwu okwu ya gwanyegere ya akwa
because he raised 8 boys. One yaha resident Mapo. One is it then. Raising 8 young men. It comes with a lot of. It more affected the woman's personality. Both Otoshi Woku. Or one easy task. All the 2 blunts. Iga had your why. Ya the hash. Iga had your why. Ya the 2 open. Maybe on also on it or ya chohonyeranya. Iga had your why. Because the woman trained, raised 8 men. Zwa ha woro mad. Tiro mo wan ato. Iga hajo ihe meroji na dey like that. That is her own. In her position, o kwesịrị ihe o queen mother. Nani he needed irrespect ya and he got the jovial. Because person like this made him open the jovial. Ogana hotel that's na e hide the go wanga. E wote more me na ekwe ka wata nsogbu. So he got the jovial at all times. Okwu n'elu gi were ochi butu ye n'ala. E yotago enwekwe nkaka ihe ga-emeri as nnedin wepụta obi meri as nnedin ka 1. 2. Any day gina ding locha nnedin pay on visit. Hello. Anwa kwala anwa gi si na ịgbaga ntị ikekwe ya na nwa ya chọrọ ịkpa nkata wudingo. Gi curious ma ya hakwuge. You don't need that. Or they necessary. Ya na nwa ya nọ na bedroom gina ding akpa nkata. Gi batanga gi si amma ngwa ka mgbapụ gaga zụta ihe nye ha space. Ọ na sitting room ya na nwa ya nọrọ nga gi note esi na enwe ha chọrọ ịkpa nyere ha space. You will not understand. That moment ya na nwa ya nọ na akpa ọ dịrị nwa ya nwoke esi yes mama ọ nwunye ma o mega ọfụma. Ihe ọ chọrọ ịma ma nwa ya nwoke obi ọrụkwa ịma obi ya ma gị na di nọrọ n'udo. That is all you need, nothing else. Such woman nwa ya nwoke mewe nwunye ihe ọjọọ ọ gaghị ejichi ike agba nkịtị. By special grace of God ọ wụrụ nwanyị mara na yes this is truth na eziokwu dị mma okwukwu. Because always give her space. Enwe ihe nne na nwa. Di no see that na all pillar. Enwe ihe mere ha jiri hụta ma ha pillar. That pillar can even extend to you. That woman again ma allow ka enwe any nonsense. Ọ bara ụba nwunye nwa. So nwe ihe ga-eji emere such woman guy. At her, in her position ọ chọrọ the best. Enwe ihe ọkọkọchi ụmụ ya ekpugide ọ chọghị ikwe ekwe. So to ruo anya ngala you made that woman understand. It will help you. Don't be afraid of her. Ji ịhụnanya, ji respect. Ruo nso. The bright. Nwa ya mmengo ihe ọjọọ godu dị ngome ihe ọjọọ ikekwe ị chọrọ ịkọsatụrụ nne di. Gị ga daa ya n'ụkwụ gị were akwa. Ọ gaghị ekwe ka ị nọrọ n'akwa ahụ. Mana always treat her like your mother. Ka 2. 3. Ka 3. Very, very important. More for the such family. Ihe a na-arịawo. Ọ bụrụkwa ka nsi kwue. Ọ bụrụkwa nna ka nsi kwue okwu anwa. Ife agwala ife nwunye Jude si na nkwuru abụrụkwa ife nkwu. Ọ wụrụ ndị side ha sị ihe akwa otem shi dewa nnukwu ya. Otem shiri kwu akụkọ ọhụrụ kwa iche na ihe okoga nga na oti ile nnu ti ya oso. Lekwa otem shiri kwu ya. Iji shike ma avoid from the circle of otem shiri kwu ya, otem shiri kwu ya. Oti ri ozekwu mi ote ekwuru mi ote. Ị ga-anọdụ ọfụma. Now, marriage gị na-abịa mgbe na-adịghị anya. Ha na-aga ịgba ị na-aga ịgba akwụkwọ mgbe na-adịghị anya. Once ịrịra n'ime your wedding gown. Once ịrịra n'ime your wedding gidi ga-akpọke gị ka n'ime coat. Ọ na-abagha. Gbacha akwụkwọ a every other thing mere nga ndị omi nwunye di ga na-abịa one after the other ịkọrọ ihe mere na otoshi me do not entertain that. Onye bịa halaba ịkọ akụkọ nwunye nwanne di jiri mee ote ọ onye ke nwunye nwanne di nke bịara akọ ihe nwunye di nke ọzọ mere. See no, you will not entertain that. And make sure you record the call each one of them because he can new. Imabe ha. How strangers batara ote batara belo di na nwunye. And otu mara mma they may want to come for you. How we can rubbish gị. Do not allow that. Neding is not one big family. Na ya chọghị nonsense eba. Anyone nwunye di ọbụla kpọọ na phone record the call gị nya abụọ. Make sure that ijo hales ihe igwa gam na ejola ya sị hala gị mba gị sị ga jụọ ya. Ọ dị necessary kọrọ ya wala side talk. I don't want it. I'm not like that. You may were ya marango. You will fit into that family. Omonemo oya ka m gwacha nwa anụ ntara ihe na ai kpucha aka aga. Emekwala ha wedding no ntara me that month wedding ha aga. Oya ka ọ kpọrọ m last week sị nwa mba no guess what.
na mgbe ahụ di ya mere introduce onye ọbụla na-ekwu na the village na ya amaka ya amaka na enwere nwanne di nwunye ya ihu na-adịghị ya mma. Exactly ihe a m kwuru na ihe mere na ozugbo ya mechara wedding na ọbịa na-akọrọ na nwunye di ha ka ọzọ jikwere sị ihe a ya sị mgbe ọkwa ihe ya gwara na go and confront her please, I cannot entertain side talk. Record kwa call ya na ya abụọ. O werezi iwe ahụ because na ya si ya go and confront her na ya agaghị entertain no side talk. Ga-agbawazie the other one kwuo ihe na-awụ ihe kwuru na ya kpere na phone ka ya gwa ya that na wedding ya na ọ gbalịrị na ya agbaka egwu ya ebido kọwara ya ihe na-enweghị isi kọwa dawa na ọkọ gakwara na onye na-anaghị entertain no nonsense mirikwa phone kpowe ya gwa dawa si ya na nsogbu anọ kwa ha na-alọtachi n'ihi na nna di ha nwụrụ nakwa ha na-alọtachi yipụ ga akwa mkpe ya sị na mgbe ya lọtara ka ekwuo ihe a na o jikwela iwe ekwu ihe ọ ga-regret na nkwa ya na-akwụ ya wụ na ọ ga-eji ntị ya nụrụ ihe mere na mgbe ya lọtara na ya wụghị onye oke okwu na alala ka eyipụga burial nna di ha nọ nwunye nwanne di erezikwe that matter si ya bịa prove ya ihe ahụ o jiri kwuo okwu taa ya eweta voice record this lady otu o shiri kpe na ihe ọ sara ya play ya nga onye na onye azụ anụrụ ya ka ọzọ adade na ọkwa otu o shi bịa kọ na onye kasị one woman nwunye di arịawale ụnọ na-ahụ by God's grace Chineke this lady vindicate ala ya nne di ya gụrụ ya si yes na ọ wụ dịka nwa ya chọrọ ebe a na ọ wụ dịrị nwa ya chọrọ na family ya na onye ma na yes this house na one full broom na ihe nne di ya mere nwunye that lady kọrọ datin na ọwụghị obere ihe o mere gbakpo n'ime ụlọ ozi di ya rịọgazisi biko gbaghara na ọ ma na ọkwa small ọyọtago ma just na n'ọdị ya rịọgazi mbọta onye ọbụla gbagharala mana obi ụtọ ya wụ na otu nne di eshiri treat ya na ihe ewu na onye ọbụla soro ụkwụ disge na ihu otu o shi bịa ịkọ ya jụọ ya sị jụọla ya sị mba go and confront her na ya agaghị eme side talk entertain na nwaanyị mba nọ m sị na m hoteshi na-akpa ya that na yes na ọkwa ezigbo ọ mara mma nga niile na nwaanyị mba nọ na ya na imis fire che na ọ mmadụ che na ikekwe ọ laikiri ya na ọ chọrọ ka ya na-adị na mma na the family ama na ọ bịara otugo onye na-ebupụta ị nọ ngalị nwa agbọbịa bajugo na di ijile ntị nụrụ ya kpachapụ anya a lot of us si asịghọm ọ otu m chịrị sọ asụkwa m asọ m ọ ya na-eme ụfọdụ ụmụ nwaanyị na-eji mgbe abaga ọhụrụ onye ashịra abịa gị che na ọ bịara otu ọrụ na mmanụ elo were otu ọkwụ do not entertain until after so many years gị nwee ike mara onye rụ otu ọrụ. Ụfọdụ ndị marriages rịaga ashịra agbara mgbe emega wedding majority of okwu m na-anụ mgbe ụfọdụ mgbe emega wedding nwunye di m ka ese m nwaanyị ka ese m mbịa jụọ nwunye di m mụ na nwunye di m ahụ anyị eshi n'otu ụzọ aga because of ihe o mere mgbe emega wedding. Hello, do not entertain that. Ya anyị na-eji anya hụ let it go. Gị baiga na di anwekwala nwa gị hụta onwe gị na asị m do not find yourself in that circle. Ọ sịkwa m sị ya concentrate on your marriage, your husband. Hụ dị gị n'anya sọpụrụ ya gị na ya nọrọ n'obi ọma ya gafee gị tobiri ya egwuregwu nke gị na di gị dị happy with you. Ọ bụgodị na nne di gị like ṅụ di gị ga na-agwa nne di gị mama hapụkwa na nwa na-eme n'obi ọma. With time ọ ga-ahụ gị n'anya elele ihe nwunye di gị ha ya bịara bịa ịkọ ikekwa abịa ịkọrọ gị history of the family. Ọ dị necessary ikwetele ịlụ di gị ịbatala. Time will let you see everything. Ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.